ndị baya kene mụnụ etu obodo si wee do echiri bụ n'ụka ụkọchukwu pastọ bishọp general overseer dadi G.O. Hafa onye ọbụla gbagoro elu n'ụta hapụ etu Naijiria do hapụ ikwu etu anyị si ebido kụziwela anyị if not for anything self-defense ọ bụrụ act I'm proposing my Bible studies, Sunday schools, choir practice. Now all these things here, chelu. No, bo na chọrọ egwu nwa eziokwu. Mana ọkwa na ndị ụka, ndị isi ụka bịakwa echi niile bụ Sunday. Gụọkwa letter Paul degara ndị Corinthians, nke o degara ndị Philippians, nke o degara ndị Galatians, ndị Rome over 2,000 years ago. Hapụ mmiri si na ọkpa ji nwanyị tolugo n'onu kịta. Go pastor, bishop, ụkọchukwu, G.O., whatever you call yourself, Chineke ya akpọ ọkụ. Now, before ndị na-aka ụka ya ndị ọdụkọdụm na-ejezi dị ụka, before na-atụ ọgụ to me, most of these people nwere their own personal egbe. Onwe ya bụ nke eziokwu. O nwere ife esi wee duru bishọp ọmịa egbe. Bishọp oge erukwa na mbụ ya ejigwazi ụmụ atụrụ eziokwu, ụmụ atụrụ ya na-achị na onye ọhụrụ presọp ọ bụghị ịkụzi karat ọ bụghị ije gburugburu osisi pịa ya ọnụ debe ọ ya wọdụ ka ọ ya adụ mmadụ azụ onwe bikos na ọ bụrụ na Jehova echebe obodo na-efukọ onye nche na-eche ya na kedu ife na-apụdoro ije gba mbọ na Chineke na-enye ndị ọfụ n'anya nri ya na onye mawara na nke atọ nọ nka ọnya ka ndị be anyị ji anwụsịsị mana nwesịrị egbe ndị azụ onwe ụnụ ndị Daddy G.O. nwesịrị ndị polisi na-eshi ụnụ. Nigeria nwere about 371,800 serving police officers. Out of those, these are number mkpọrọ na-eche kwesịrị na-eche mmadụ 242 million. More than 100,000 they are assigned to VIPs, including the Daddy G.O.s. One follow. Ijikwa na follow JB Commissioner of Police, be AIG, be DIG, cause be IG, from Gitman, steward, chef, drivers, cleaners are police officers. Onkwe pantimefu. The men of God. Bide chuwo ka we gaba we lumbu Nigeria ya do better. Onye ọbụla n'ime unu na-abịa iko maka Jeremiah Antioch wee sị Galilee, Israel, Chineke ya kpọchasịchụ n'ọkụ. Then you followers na Israel my man aga pilgrimage in the brain check. Have you ever asked yourself, go na aga Israel not aka TJP after your name? Mgbe Israel afọ ọ na-agụ aha agụ ebe afọ. Ndị na-ebe ha na anwụ anwụ na nakọtacha. Ndị na-ebe ha na nakọtara ebe ahụ. So what makes it holy? I just jiri onukudu ka we na konwe family get well soon. Ka ngwonu ọ bụrụ na agbọghọ na keta wezi onye ọ na-chewe onwe onye ọbụla wụ onye Igbo bi na Nigeria amụghọ na keta onye ọbụla chebe onwe ife uhu a ọ bụrụ press up ọ bụrụ dị major game kpọkọrọ ụmụ kpọgotara nụ ka ha build the strength ọ ya wọdụ ka ya dị ka mmadụ zọba onwe ndị na-eche blood of Jesus ọ bụ nke ọbụla ije kwụsịdali na ma nyawo police headquarter from admin onye na-take statement onye na-eme nke onye na-eme nke ọzọ gateman kwa everybody police officers Royal Scotland nya Metropolitan Police Headquarter London. Most of admin were civil servants. Mechanic n'ọrụ adọ.
and ije man nke na type man nke na the statement ha chenye the police officer gara training ebe mo eto si agba egbu mo eto si achụ onye mo eto si achụ ndị ajọ ndị retire in office mana enwere ndị nwe ha ọrụ one will even ask me ebe ka yote ga ejekwu ebe ayi yote ga edu ekwu ụkọchukwu kwesịrị ide ekwu maka ya bụ na former governor, most of former governors na narụkwa their last salary as pension. Yes, many of us don't know. And every 4 years they change your motor. Depending on it has to bend the law to suit them. So between 4 and 6 cars, and they went every 4 years. And the former governors. Now most of them are also senators. And they are collecting over 18 million. On top of that, I can't agree by what they guy do. Diet, Lord Monday. Yeah. Okay? And humanity should be over religion. God of Jesus Aguna. Eke Kosiano has Yolo. Free native God of Jesus. All that we say that because in the youth, in the band brigade, in the MOD, Ketek we say what I have Kuzua Kisa Webe. Only poor Nyawolo, able to not chief in the youth AK-47. They can